eke ọgwụgwụ amaghị na otu onye abịaghị ya. Ekele m site n'oge ọchịchị Obasanjo rute n'oge ọchịchị Yar'Adua, mgbe Yar'Adua malitere atụmatụ ọgbụgbọ na Rivers steeti, ọtụtụ ụmụ ikorobịa mpaghara Niger Delta ghọrọ ndị Alikihe, busoro ala anyị agha ma nke ntọrị ndị ọcha ma ịlalụ okporo mmanụ petrol na ụmụnne ya dị iche iche, maka nkwenye ha na gọọmenti etiti gbara nkịtị na mmebi ihe so ibute mmanụ petrol na ụmụnne ya na-emebi akụ na ụba Rivers steeti na mpaghara ya bụ steeti dị iche iche, maka kwa okwukwe ha na gọọmenti etiti were Rivers steeti ka ọsụ nri sujisie ukwu onye nwe nri eburu nri ya. Ọchịagha ndị otu Alikihe Niger Delta Volunteer Force n'oge ahụ bụrụ Asari Dokubo. Taa Asari Dokubo bụ eze obodo akpọrọ Elem Kalabari, okpuru ọchịchị Degama Rivers steeti, mana omume ikoriko apụbeghị ya n'ahụ, maka na ọ ka na-aganye aka na ndọrọ ndọrọ ọchịchị, n'agbanyeghị na iwu ọchịchị ala anyị ma iwu ọchịchị nke Rivers steeti machiri ndị eze omenala ime otu ahụ maka ọnọdụ ha dịka ndị nna ọha akpa oke. Asari Dokubo doro ụmụ ntorobịa na-eso ụzọ ya jee ngagharị okporo ụzọ n'ime afọ gara aga n'ụdị asụ na ọ bụ ịdọnyere prezidenti Bola Ahmed Tinubu ukwu. Mesie si na ọ bụrụ ya na Bola Tinubu nọ na-eleli mpaghara South n'ihe gbasatara inye ọkwa ọchịchị nakwa ọlụ mmepe, mesikwa sị na Tinubu bụ enyi ya ịya ire. Ụbọchị 25 ọnwa isii afọ 2026, Asari Dokubo kwuru ya ọzọ na ya achọghị ka Peter Obi bụ onye isi ala Naịjirịa, n'ihi ya na ya ga-achụ nta nkwado megide ya n'oge ndọrọ ndọrọ ọchịchị maka ịzọ ọkwa onye isi ala anyị n'ọnwa mbụ afọ 2027. Ọ bụrụ obere ka o kwuru, Peter Obi gbara ya akwụkwọ, ọ dịka akwadoghị Peter Obi Asari Dokubo ga-adị ka mbọ ngwere abụghịrị ọjị ihe, maka na eke ọgwụgwụ amaghị na otu onye abịaghị ya. Ndị na-eso ụzọ ya ọ ga-agwa ha tụnyelere Peter Obi ga-atụnyere Peter Obi maka na ahụ ihe ka obi arụ ọba na Peter Obi bụ nwa ebube, bụrụ nwa ka ibe ya, bụrụ ahịa ọma na-ere onwe ya, nakwazi odogwu nwoke dị ọra mma. Abụ m Chukwuma Ogbonna, demme maka ọnọdụ anyị na-aga n'ụzọ ego nke taa. Tupu ọ debe echi, mee ka m mata ka isi wee hụ nke taa na ohere like maọbụ comment, ma biko mee ka o ruo ndị ọzọ aka.